Ụmụ Igbo anyị nọ n'Amerika, anyị pụọ n'egwu ụwa ka mma na-egwuli egwu. Onyeoma Nwaeze, egwu a bụ egwu anyị o. Ibe anyị nọ, ọ chachakwa nọ. Ụmụ Igbo n'Amerika ka ihe ọlịa nụ nkwanụ egwu dị ya. Ụmụ Igbo bịa kilibezienụ mụ na Onyeoma nọ n'egwu m. Owu iwe na-ewele egwu, owu iwe wele egwu n'ụwa, mbọsọ ya nwụnụ egwu ama nkwe amacha, iwe mmiri a na-ewe n'ncha. Anyị achọ mmadụ achọ na mmadụ bụ ụbanụ anyị ni ya. Nkwa amala Onyeoma Tochukwu nwa mụrụ n'obi eze, egwu bọọlụ m nụ onye opi nye m ọnụ, asị na ogbu opi na-evicha ọnụ. Ndị big fish n'Amerika, ndị Igbo ji bili. Kedu ụmụ Igbo n'Amerika Onyeoma Tochukwu na-ekwu okwu nụ? Yes sir. Ndị ejibili n'Amerika, ndị a na-ekili ekili o, ndị a na-amụ nkefa, ife mameka na-emezinu, egwu fagbaka na-agbazinu, ndị ọmụlụ gosi Igbo. Money na water, big fish yo n'Amerika, ndị oke azụ bi na mmiri. Aneli akụne n'ụwa, akwa na-abụbanụ, aneli akwa na-abịanụ. Ụmụ Igbo eji eme ọnụ n'Amerika, ọfa ka anyị na-ekwu maka fanụ. Ndị big fish na United States of America, money na water. Unu wolonu mụ malụmụnụ Onyeoma Tochukwu na mmanụ Nwaeze nọ n'egwunu. Asị na egwu ada atụ afọ obulu n'ụzọ nụ, asị na onye nyi obi obulu dikenu, maka na onye uche ada ebu mmọnwụ. Ọ dị ofele na anyị ga-ebinu. Onyeoma Tochukwu nọ n'egwu. Anyị esuzie nnu jesi wee bidozie n'ije anyị n'ijezi. Oyi na-atụ mba bịa fuma
Akunna Eze Kawan of Otulu Patron Otulu League na USA Patron Otulu Central Union Chief Executive Officer John Emeka Nigeria Limited Biafumanyanu nwoke obiọma na-enyelu mmadụ aka nwoke Kaibia former Executive Vice President Public Employees Supervisor Union Igbo former National Supervisor Osa New Jersey and former Executive Secretary Ora USA Yinezigbo Doziakwu Yinu Lol Karo Akunna nwanyi ka ife ya mma Ada Mazie nwanyi omeji agamba nwa David Okoronkwo unu sobilinu Honorable George Alochukwu Onyeoma Biafumanyanu Ezifedi Robebiali Onyeoma Jekembe n'ọba niile Onyeoma Biafumanya Ana-egbu onye ọba egbunu anyị ekeneziam Honorable George Alochukwu Ezifedi of Ifedi Kingdom Onyeoma Jekembe n'ọba niile Ana-egbu onye ọba egbunu Mbaso ka mmadụ onye aka na ntị no ife so onye ọgbakọ onye emenu Member Prestige Circle USA Yinezigbo Doziakwu Igbo Lolo Nkiru Alochukwu Frolex Odibesi Ifedi n'ọba Kabanu n'iru ndị Big Fish in America ka Nwaeze na-akpọ n'egwu Nezenunu Dr. Ikenna Usonwu Chief Executive Officer Premium Healthcare Center New Jersey Onyeoma Tochukwu the Chief Executive Officer Ike Apartment Kubwa Abuja isi obodo anyị iso na ndị a na-ekili n'Amerika Onyeoma n'isi Ikwono Local Government Abia State Member Prestige Circle USA ibi na New York Oya Bali Unavugo ndị ejibirinu n'Amerika ndị Big Fish Kiria the road Honorable Belafo Nidima Onyeoma Biakile Munegu Munu Ideni Dato Ideni Siobo Onyeoma Naboyi Negumu Honorable Belafo Ideni Dato Biafumanya Ideni Siobo United Club Yinezigbo Doziakwu Igbo Lolo Lady Maneka for Diamond Lady Lolide Omobidia ndị ọmasị Idato Local Government Imo State wepụtazi ya unu sobili ngwa ka ịgbalịa na-ekwunu aya Ada maka iwolu na nwayọ maka na ife ka ya gba n'ụzọ erikanu
nụlụ egwu m ya eme ya lenu ntị nụlụ egwu m ya ekwe n'isi nụ aya amala egwu omenala aha sa ai kom anyị eluzie na Houston, Texas n'Amerika ndị ọma anyị chekwube mmadụ batanụ Mr. Chidi Sobiere Fakaji onye ọma n'ịdị mma Big Fish ndị a na-ekili ekili nụ Mr. Chidi Sobiere Fakaji CEO 18 Up Hotel and Suites Awamama Imo State ebe a na-enwe ndụ ọma onye ọma bi na Houston, Texas, America iso na ndị a na-ekili ekili n'ezienụ na onye Chukwu telu mmanụ nsọ nụ onye ka na-ekwu maka ya nụ Reverend Fada Odimegwa n'ọrụ ukwu Anambra State Fada ndị Biafra onye ọma biko kenelu m Reverend Fada Nnaemeka Amobi Fada na New Jersey onye ọma si Itoboma Local Government Igbo State wepụtazianụ ezi oyimo anacho mmadụ ọchọnụ dezienu na mmadụ bụbanụ Igbo nwere mmadụ bili Chief Ben Yuna bụ ihe onye ọma gafumanya emedoro nwa Chief Ben Yuna bụ ihe Senior emedoro nwa ihe a bụ 1 of Asia War 2 Autonomous Community Awamama nze ihe akụchi nyere m ugwu 1 of ụmụ ezikwe Awamama onye ọma na ibi na Dallas, Texas iso na ndị a na-ekili ekili n'Amerika Cash money bafumanyanu money na water Big Fish anyekenezianu Mr. Okechukwu Oleka Cash money Odogwu na mmiri kenelu mezigbo dozi akụyi lọlọ nwanyị ọma Jennifer Ichoma Oleka Ichoma Oleka onye ọma na unu bi na New Jersey, America Igbo n'Amerika ọjọfele na anyị ga-ebio anyị ekenezianụ Honorable Martin Wiwi Rawu onye ji real estate wee mmadụ na New Jersey ezi nwa afọ nke ọkpala n'Imo steeti ọya dịle na mmanụ ọfụlụ daliti na-enye nwa ebiko kpọlụ bịakọbịanụ na nkomela maka Danko Worldwide International Manager Onyeoma Tochukwu n'Amerika ezi nwa afọ Awamama n'Imo steeti ụzọ mụ na ibu ụzọ mmiri na ọma mbụ ụzọ nkwụnụ maka na ụzọ mmiri adịghị echi Member G12 International and member Odimma Nedo Social Club New Jersey Big Fish in America
iso na ndị a na-ekili ekili ọmụta ogosi Igbo. Kenenu m Mr. Vincent Abọ Onyeoma odogwu na-epe mpe na New Jersey, odogwu na-epe mpe na South Africa. Onyeoma bịa kilie mụ n'egwu mụnụ, Onyeoma Tochukwu na kpọyinu ndị a na-ekili ekili n'Amerika. Mr. Vincent Abọ odogwu na-epe mpe na New Jersey, odogwu na South, member G12 International, member Ọdịmma Nnedo Social Club New Jersey, nwafọ Otulu Imo State. Onyeoma bi na New Jersey, ọya adịla na mmanụ ayo amala anyị mekata na yolia na-egwunu haba ije ọdịnala bisi mmiri ọjọfele ka ayo ije ije ije. Na New Jersey ka na-ekwu na America ndị ọma a na-achọ mmadụ achọnụ n'ezie na mmadụ nọfụ n'elu nnukwu mmanwụ Igbo jide ebube na New Jersey ka na-akpọ n'egwunu isi na-ebu ogiri bịa fụmanya onye ka na-ekwu maka ya ọmọrenta Chiefs ọmọrenta Sodogwu Eze Tinyelugo one of Ndoki River. Onyeoma bịa fụmanya Ochendo one of Ogwuagulike. Onyeoma bịa kilie mụ Big Fish America. Anyị ekenezianụ Chief Sir Omorenta Abaranta Ochendo one of Ogwuagu Nike. Eze Tinyelugo one of Ndoki Ancient Kingdom. Inezi wodozi akuyi Onyeoma ekene ụtọ dị ya Onyeoma ọya dịlunu na mma ndị ọma na New Jersey America ndị nọ na-achụ unu akụ na na-abụba ọya dịlunu na mma ụmụ Igbo na America Big Fish na New Jersey ọdịofele na anyị ga-ebio Onyeoma Tochukwu nọ n'egwu a ewo omihe dị ama one of Itembieri agbanwe dịka izu New Jersey. Onyeoma bịa fụmanyanụ Nwaeze ekene anyị ekenezianụ Prọfesọ Chief Sir Alphonsus Ọmụzulike omihe dị ọha one of Itembieri agbanwe dịka izu New Jersey, President Abia and Imo State Association of Nigeria in America, Aizana, New Jersey, USA. Gịnị ezigbo dozi akwụghị nwanyị ọma lọlụ ihe ọma agwụ ihe tinyere m onye na mme nwanyị ọma ọya dịlunu na mmanụ Onyeoma Tochukwu na-ekwu okwu isi n'ụlọ egwu m ya emeghali ma ntị n'ụlọ egwu m ya ekwe n'isi ndị ọma na New Jersey
ndị ezi enyi sa Omorentas Abalanta Eze Chinyelugo one of Ndoke Umog of New Jersey, America Igbo n'Amerika wele ezigbo mmadụ adịrọ fecha ndị eji bili n'Amerika New Jersey ka nọ n'egwu ndị na mmadụ erika Big Fish Onyeoma Tochukwu ekene Igbo n'Amerika Odofele na anyị ga-ebinu ndị jibiri n'Amerika ndị Igbo jibiri n'Amerika ka ndị Big Fish n'Amerika ndị ọma bịafumanya anyị eluzie na Washington DC mmadụ ga-echekwubelu jebenu Igbo nwelu mmadụ onye ga-echekwube webata Washington DC n'Amerika Ugo Mega nwa Maazị Big Fish nwatu gobe n'enu ya ndị mmadụ nọdụ n'okpuru ya wenezelu mmiri gafumanya anyị ekenezianụ Prince Ugo Mega nwa Maazị nwatu ugobe n'enu ya ndị mmadụ anọdụ n'okpuru ya n'ezelu mmiri aka Chukwu dị ya ezi nwa ide atọ jide ebube Imo steeti ka isi ejenu Big Fish America Washington DC ka ibizi ebinu na United States of America Ibu Managing Director Omega Multi-Chain Network Washington DC, America. Inezi wa nwunye inu Princess Ngozi Ogbenyanu Nwanyi bife Ugo Omega Nwanyi dikacho Ezifada His Royal Highness NC Corates Naba ndị ọma n'Amerika unu so na ndị Igbo jibili n'Amerika gabanụ n'irunu Chukwu kunu na-asụ aka Chukwu dị ya wele aya amala Onene Bazubike Steven Obianwu Onyeoma bịafumanya afụ nwelote na nwenye Ọnịcha do Onyeoma n'idima Obolie nke Ọnịcha CEO Pakilin Limited Ọnịcha gbaboiboinu Obolie nke Ọnịcha do ka isi pụtazianụ n'ezi ejima Igbo Honorable Chukwuwike Martin Obianwu London man Oya dilunu na mma eziokwu pụtasị
silia na nenu eziokwu pụta silia na Chief Vincent Ugwummadụ Onyeoma bịafumanya eziokwu bụ ndụ wanụ bịafumanyanu Onyeoma eziokwu bụ ndụ wan na Nwaeze otulu eziokwu pụta silia na ị na-ezigbo odozi akwa Igbo Lọl Honorable Angela Anwụlika Ugwummadụ ndị ọma n'otu n'Imo steeti unu bi na New Jersey ndị ezigbo oyi Onyeoma Tochukwu anyị ekenezianụ Maazị Nnemeka Emele Onowu Noseleze na Isiachina Nwalukwuakụ na New Jersey, America, the #1 DJ na Tri-State, Chief Executive Officer Noise Music na America, Onyeoma si Achina Anambra State wepụtazianụ. Oh no, isobilinu. Blessed Sonny with blessed money. Bianegu na boy, Nwaeze na boy negwama. Honorable Sonny Ibe. Blessed Sonny with blessed money. Igbo Akajugo na New Jersey, America. Ubalakata mmadụ ubalakata ego. Ojidole moko 1. Ị na-ezigbo odozi akwa Igbo. Lọlọ Lady Uchenna Ibe. Ebony Black nwanyị dị mma. Ndị ọma si Ọbazubere Imo steeti wepụtazianụ. Ọya dịrị unu na mmanụ. Ndị big fish n'une dị mma. Anyị ekenezianụ Mr. Chimamakili LSK na Kuala Lumpur, Malaysia. Omemma 1 of New Jersey. Member Prestige Circle, USA. Member Odimma Nedo Social Club of New Jersey. Onyeoma si Amuri Nisu Local Government. Big Fish in America. You know where Onyeoma Engineer Victor Ibekebelechukwu. Million Wilo n'ugbo. Igbo Igwodimma Nedo Social Club of New Jersey. Onye ije mọnụ Big Fish. Inezigbo dozi akụyi Onyeoma. Lọl Dr. Chinwendu Ibeka. Ebony Black Onyeoma. Ndị ọma si ugbo na Anambra steeti wepụtazianụ. Gabanụ n'iru. A na-achọ mmadụ achọ na mmadụ erikanụ. Ekene kenelu mụ Bonaventure Oleka Sabona, Founding Secretary Odimma Nedo Social Club USA. Nwa family Imo State. Odogwu onye ije mọnụ n'ọya adịghị na mmanụ.
Nezianunu Honorable Obioma Okafọ Obi Nwelego one of New Jersey, the teacher onye nkuzi akwụkwọ nsọ aka Ọnụọcha Olisa Odogwu na New Jersey, America. Onyeoma Tochukwu ekene gabanu n'irunu onye dịlinu na mmanụ Nwaeze n'ụwa siri na Chukwu mbụ bịa Don Caesar Onyeoma n'ịdị mma Udejeke money onye Sude n'ịdị mma anyị ekenezianụ Cyril Chukwu mbụ Don Caesar Chief Executive Officer Caesar Auto Limited Udejeke ego na Nsude Udi Local Government n'ezigbo dozi akwụghịbụ Lord Mrs. Chinenye Ruby Ngwu Oshimiri Eze nwanyị ndị ọma si Udi n'Enugu steeti wepụtazianụ unu sobilinu Chiko onye na nkiye Akụdike one of family Mbubu n'ịdị mma Chief Chiko onye na nkiye Akụdike one na mmiri Mbubu CEO Total Apartment and Construction LLC Chief Executive Officer JJR Real Estate Solutions LLC n'ezigbo dozi akwụghịbụ Lolo Sonja onye na nke ya ndị ọma na New Jersey, America. Ekene Lumutas Nwachukwu Westin n'ịdị mma anyị ekenezianụ Charles Nwachukwu Westini the Cyber Lord Big Fish Onyeoma na New Jersey isobilinu Chief Aloysius Iberike Akulu no one of Nkume Onyeoma biafumanya Chief Aloysius Iberike Akulu no one of Nkume Nanjaba Imo State CEO Odilon International Limited USA Chairman Zion Rose Auto Nigeria Limited Edina New Jersey, America. Onyeoma n'isobilinu ngwagabazianu aya amala egwu dia umi bebe kilibezenu mu Onyeoma n'egwu mu owiwe welegwu n'ụwa mboso ya nwunu egwu amankwu amancha iwe mmiri adewenu ncha umi Igbo n'Amerika wele nu anya na na-egwu wayo nu abeche nu Dango worldwide nyebulegu na